Bọchị assumption. What's bọchị assumption? Yes. Na ihe m ji jee bido my reflection bụ tobe dị nwenu mkpụrụ obi nke zanụ ya. Oto dịlị Jesu. Unu ma ihe ashi from that Magnificat anyị na-ekwe on anyị jekoje ekwe this evening. My soul glorifies the Lord. My spirit rejoices in God, my Savior. And then she says, the Almighty has done great things for me. Holy His name. Maka ndị na-agụ o mere anyị ihe, ọ bụghị anyị na ọ bụ Maria na-agụ o meelu m ihe. And egezi agụma o mere anyị nnukwu ihe dị mma na lai. Ihe a na-ekwe bụ o mere nnukwu ihe ebe m nọ. O meelu nnukwu ihe ebe m nọ. Nnukwu ihe ebe m nọ. Otu dịlị Jesu. So ịgụkọ ya abọchị ọzọ gidome ka akwụgo mee m anything a na-eme n'ụka ị ga mma gị chọma mbe edere n'akwụkwọ ka ị mara ka ịghọta God ihe dịrị.